Onye Igbo ji mkpụrụ ose ọjị asaa na onye Igbo jikwe otu mkpụrụ ose ọjị nchịkọcha ụchụ tụfuo, ọ ma na ọ wụ ofu ihe, maka na ọ ma na mkpụrụ otu mkpụrụ ose ọjị na ose ọjị asaa ose ọjị, maka ọ mkpụrụ, ọ mkpụrụ na-amịta akwụkwọ, akwụkwọ epụta osisi. Otu Chukwu si kụwa ebe m si bịa etela ebe m si bịa ụwa. Ndị nna anyị mere ka m mara na akwụkwọ oyogo bụ ute. Ndị nna anyị hitere na akwụkwọ oyogo. Ọ ga-adịrị Igbo la mma. Biko, ị gara eji ntị onye Igbo na obi onye Igbo, ọ dị oke mkpa. Ndị m chọbịa taa wụ ndị polisi. Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ onye polisi. Biko, onye polisi, were ntị onye Igbo na obi onye Igbo, ọ dị oke mkpa. Ị chọ ịkpa agwa, biko cheta na i kpu okpu a n'isi ka m avọtụ ya aka tupu m agbawa ya ka anyị gawa. Ọ bụrụ na ị weletu polisi azụ, ihe polisi wụ kọtịma. Ọ bụrụ na ị weletukwuo ya azụ, ihe polisi wụ chief, aka nwa Britain dịkwa ya, warrant chief. Ọ chief echiri ya echichi. Ị chọ ịkpa agwa dịka onye polisi, ma ọ bụrụ na ị chọrọ ịka nka n'ala Igbo, biko chewe echiche okpu i kpu n'isi, hapụ egbe i ji n'aka, maka na ụwa wụ ebe obibi. Ma ị chọ ịka nka ka a na-ekwu, ọ wụghị ịkpata ego. Ojiọfọ na-ekwu. A bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Onye polisi, ọ bụrụ na ị chọ ịkpa agwa, ị ga arrest mmadụ na-asị gị, "Wetin I do? Wetin I do?" Ị tụgharịa ya n'okwu Igbo, ihe ọ na-agwa gị, "Mere gịnị? Mere gịnị?" Bụkwa n'ogu. Biko, ka m gbaa unu ama. Ọ wụ na ihe onye polisi enyi gị ma ọ gụnwa ị na-arịa stroke, wedete stroke n'okwu Igbo, ihe a na-akpọ ya mba mmụọ. Imetere ihe mmụọ, ndị mmụọ ji gị. Ọ na-eme mpụta hụ onye polisi stroke ji, ma mara na ndị mmụọ ji ya, gaghị agba afa ka ị mara ihe ị ga-eme ka ị dị ndụ. Ihe a na-ekwu okwu, ndị Igbo, ndị eke, cheta na i kpu okpu a n'isi, lepụ egbe anya ka ị ka nka. Ojiọfọ kelere Igbo. Ọ ga-adịrị unu na mma. Igbo mma mma nụ o.